Adania. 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 Sir. Daddy. Ena mochale. Ena mochale. Akota kisa nande. Ndi gano ya. Yes, sir. Asukwa bibi na. Ena mochale kamanza. Yeki so ko ko kuye kuye dino. Daddy will be going good. Ndi be digi ga tata. Iwe na gbudo ga. Igeje ka guta ngala no. Okay. Guta fu oji. Guta ngala no oji. Ede ka we chere ndị onye ga-anọgo na ụmụnne ya no. Ka chere ka fa we bịa no. Were ego na table. Okay, sir. Thank you, sir. Ebe ko mistake oh. Oh, sir. Ai, ni mo ko go yin ade. Hey. Mo ke mo to na abo, mo ke mo one escort bịa. Ikpọrọ one escort. We for the kire bo na wada mo we. Onye ma ko ga ade. Mo de seba. Ai, nye mo ha. Ka chelu ba no. Je go tara mo je mo sa ka chelu ndogom. Ifara be jikwa were ala kpati ichi arụ na-eje ba na-akpọ ọkpa ijiri na glass we maka ịma ha agụ ị na-maintain maka everything bụ packaging ị nọrọ inwe nwe tie glass n'anya na-apị phone ogo na ị nwere data ị gatago dịka onwe ya na were ike masa were ike ihe na-ayọ ya ihe niile bụ packaging wee cheluba kedu gị mee ọkwa na-emebe nne ya dịka egwukwara egwu n'ụzọ ịmani na-ememe ka no mistake. Yes, sir. Thank you. Gbapa ma bata ozugbo o emere mistake nwa. Ai. What's going on here? Ọnọkwa ya ndụ adịkwa. Okomani ya. Bana mpagoro ọzọ nso. Udo dị ka na-eme. Ka ị na-eme ayo na si mburu oche dọọla na what you ịma onye mbụ. Na biko o nwere ife anyị na-eme achọrọ m ọgbaghara be m tata chọrọ efe ịbatara nne o nwere ife anyị na-eme nwe ndị anyị na-eche. Ụmụaka onye unu na-eche na akwa nwa gị nwaanyị gwa gị na nna abịa tata ka emezi. Ịghọta ihe m na-ekwu o nwere ndị ga-abịa ịnụ nwa nwaanyị tata ha bịazie emesịa ife famili emesịa ife ndị ọgọ ndị ogbe abịabazie ya ka nna agwa gị na ọmụnwa ka ọ na-eru m ogo ịbụ ọgọ gị. Abịa m ime ya nwa gị nwaanyị ịghọta anya ga na-akụja ị nwere ụmụnna ụgwọ akparị mmadụ ga nke m na m enwe ụmụnna ọsọ gị so bịa gịnị mezie na ụmụnna ị nwere ụmụnna ị nwere nna ọ ga-eji disturb ụmụnna m na nwa gị nwaanyị abụ nwa jekpo ihe adị m eme comedy film abụrụ m comedian na ndị adị m achị ọchị ọ bụrụ na egwu ka ị na-egwu biko sebe apụ ndị nne mba na mụ anọ na steji kịta obi na ịba mba ana m emere gị ebere ka m bupụrụ gị kọndem ọyọ adị na be gị nọ ebe a na-abara m mba nwa gị nwaanyị nwa jekpo ihe gị nwe na onwe gị dịkwuo nwa gbado ebule m gwa na ya Baby. like father like daughter. Baby. Can I make baby here? But daddy, here your in-law to be and my husband to be. Sir? Agwakwa nam no onye aka ndị onye chita akwa ndị be na kila kamba 3 years ago. Mba na achọbe for heaven. Na like father like daughter. Ọ dị nwa jekpo ihe gị nwa dị nwa gbado. Onye maka nwunye gị ga-adị. Nwa gbado. Nwunye gị ga-adị. Ọ ga-ajị adị na nwatie. Nenu, ife kpọta m ebe a. Nwe maka spend ego ji takwa. Onwe m enweghị ike ịba uru. Nwa jekpo ihe. Nwa jekpo kpọrọ gị ka ebe.